enyi gị nwoke gị na ya na-abọ na-akwụ o mgbe unu nọ yunivesiti. So unu wee na-akwụ kwugide o na o nwere enyi ya nwoke na-achụ gị, yanwa na-achụ gị, ịgbago na etu afọ ọ chụsịala gị, ya afa na-abọ chụsịala gị, enyi gị nwoke winie na nke ọzọ na uche ka dịkwa ya o, still ọ na-enye gị nsogbu bọsọ ọbụla ọfụrụ enyi gị nwoke bidokwa ebe ọ kwụsịrị. Ụmụ nwoke unu maka unu si eme, right? So this guy keep on na-achụ si ya inyetu m anọgide one day ịmago nufanọlụ na position o nwere etu unu ga-esi wee nọkọsịa mmiri ezokwuo ịmagolu ụmụ ife emesịa fa wee bido ise ibongi na ibongi a na faselie for 3 months before nke ya kwetara wee dozia serious nya wee hapụ nke afọ wee focus na nke na-anụ ya yọtara na. So wee mesie nke na-anụ ya wee malụ after 10 years na fa anụgo di na nwunye for 10 years, in fact na fa amụtago ụmụ na-abụ. After 10 years ihe a mere ịghọta, before na ihe anụọ di na nwunye ịgbakọsị afa ncha niile ọnụ na 10 years ka ọ na-apụta. This guy wee malụ sị na ya da anụsị na anụsịgo na ife ya ji wee nụsịa bụ na ya na da guy ka na-akwụ, mana anyị na the guy ada akwụzi na the guy bụzi family friend ka ọ bụ maka na enyi die ka ọ bụ and fana abụọ ka na-emekwa enyi and the guy anụkwugo nwaanyị mụta ụmụaka still dị eju si na ha na-abụọ ka na-akwụ maka ya na ada anụzi na ife a chọrọ ịma bụ na eziokwu na ya fada esezi ibongi mana di ebelive na fada ese ebe faka na-afụ 24/7 na-anọkwa na kọna mmadụ nwere ike isechere ibongi together. Mana ọ bụrụ n'eziokwu na ya da esezi ibongi with this guy ọ na di ekwesịrị ịgbaghara ya, ọ sị na ọ bụrụ na fada esezi na ọ kara ịgwụ anya for that years niile ọ nọ hide the secret gosi na fana abụka na ahụ wee sị ka amala ife ndị mmadụ lo. Kedu ife ilo na gị na enyi di gị ese gị ibongi before di gị wee nụba gị and enyi di gị afọ ka nọkwa na ndụ unu luo tata bọsị ọ batala esie nninyi ọ pụọ bọsị sọrị ọbata bọsị sọrị ọjawalụ ịmagolo is like a brother to the husband. After 10 years plus maybe 13-14 years di gị wee malụ ibongi unu se na university for years wee sị na ya da anụzi na maka ibongi afọ. Ike gwụrụ m ọdụgụkọ maka ibongi afọ ka o ji wee sị na ya da anụzi like ka o nwere ife ọzọ dị na nwakpa ekebiri ọnụ. Mana ọ bụrụ ngị nwa ịnụ ụdị ihe a ma ụdị ihe a mee na ndụ gị ịma mgbaghalụ that lady maka na ijidere n'aka maka na ịdịrọ sure maka na omego over a decade this thing mere ka ị ga-asị mba as long as na fa ka nọ together ị na-afụsị ha na maybe compromising position and others na fa ka na-ele ibongi. Kedu ife ị ga-eme? Ike gwụrụ m ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.